ihe ji ama ndị chiri echichi bụ ihe kechi echiche ha kpara ọfọ n'aka gị kpara ọfọ n'aka na-ekeghị echiche enwekwara ka ọ dị ngwa n'afọ a ịchọrọ iso na ndị okorobịa ngwa mee ngwa kpọtụrụ nwanne anyị nwaanyị Jane Njọkụ ọ ga-enye gị echiche nke ga-adị gị mma ole nke ịchọ kapten ọwụghị kwụọ ha ahụ ha jiri ju kpọtụrụ nwanne anyị nwaanyị ọ nwere ya n'ụdị dị iche iche ebe ọbụla ị nọ a ga-achịtara gị ya one pot ị ga-ahụ akara igwe na ndị ihe onyonyo a na-azụ okorobịa n'ọnụ n'afọ a anyị chọrọ ịhụ ndị okorobịa site na na-ekwu ekwu a na-eme eme Miss Jane Njọkụ aka na-emewe ya ana m ajụ gị